Chief Nzabata mana ga afụgo mbụ asị ezigbo onye travel onye Igbo gbogoro travel gbogbo in terms of ịga Asian countries if ị nwere ikwu that is your travel experience about ụmụnne anyị na-aga Asian countries ụdị ọnọdụ ndị be anyị bụ ndị Igbo nọ na Asian countries ọ bụrụ ị getara the recent news or if the latest video na-aga viral ofu nwanne ji mma wee kwugbuo nwanne ya if na ọ dụkwa onye nke ọzọ mma onye nke a survive ma ọ nọkwa na critical condition ịghọtago mana onye nke ọzọ ọ kwugburu ya akwugbu na mba India because ebe a bụ UAE mana ha ncha nọ n'Asia ofu ụgbọ bụ ha ncha ịghọtago ya ka ife nwere ikwu agbata ụmụnne anyị na-akpa agwa ọjọọ nke ikpeazụ a na Asian countries ha emebiele China mgbe gboo bịa mebie Dubai kịta ha nọọlala India na-emebi India ka ife nwere ikwu maka ya. Okay, my brother, dịka isi wee jụwa experiences bụ best teacher. Asị m kwuwe mma agwa gị na ụmụnne anyị ndị a na-eme ihe a most of them ihe bụ ha nweta second opportunity they will not do like this because the person will live to regret all his life. One, Asia country abụrụ obodo ya abụọ pụta that is na-ama gangangam na-eme anyhow maka Asia o bitara ha mmiri o bitara Asia mmiri because na ihe ọbụla ime o nwere some ihe nwere ike imesi na be anyị na nwa free ma ime ya n'obodo a obodo ị na-abịa ebe ime at all this kind of something kemgbe isi bata ebe a nwe polisi efuru ebe a mana anything ime here na police will come here. So of course CCTV in everywhere. So obodo dị civilized ijere ka ịgba mbọ abụrụ obodo ikwesịrị ebe iruwe inwebe problem with your nwanne gị gịnị ya bịa ịgba mbọ mana ịmago ihe na-aka ọsọ this kind of something bụ one parental training super because onye ọbụla efuru azụ ọfụma ọ pụtakwa n'iru ndị mmadụ nne gị na nna gị zụsị ya gara pọgị ngwa ka ọ fọziri ezu onwe gị so ọ bụrụ na nne gị na nna gị mere 70% mee ya ọfụma at least a sị na mkpụrụ akụrụ nwatakịrị ka ọ ga-eji wee mee gịnị ọ ga-eji toro gawa so ọ na nne gị na nna gị gbanarịrị n'isi gị ịpụtakwa pụta aya ama n'isi from a very good home and for mụnwa na gị nwa ka m na-agbakwa ịfụ ndị na-akpụ ụdị aghara bụọrọ ha because ha ga-emebiri gị ihe iji wee bịa ịghọta so mana ihe m na-agbakwana ndị na-akpị ya akpa o nwere ebe ụdịrị life ahụ dị ebuje mmadụ ihe ọ ga-ebutere gị bụ destruction sepụlụ ya aka nwanne ya ma anụ nwanne ya na ha na-abịara iwe ofe ihe belu ha esenata aka na ọgwụ a na-eri senata aka na ọgwụ a na-eri because ọgwụ na ha na-eje akụzi iji wee chụọ ọtụtụ ego a na-eri ejezi eribe eribe ọ na-emekwa isi gara gara ọ na-aba ihe ọ na-akpa kasị isi na maka onye isi dị mma ya ịfụrụ ọrụ ihe na-ekwu onye isi dị mma ya bụrụ mma gbuo nwanne ya onye isi dị mma ya bụ ọpụta nwere ụdị iwe onye isi dị mma na-ewe iwe ya enwe ya asị gị mgbe ozuwe mana iwe onye nwụrụ ahịhịa ma onye lụrụ ọgwụ a na-agụ ya na ozuwe ọ ya problem so ọzọ dị ka ibi akwa awụ na ọ na-adịkwa m ka ife gbasara akwụkwọ enweghị akwụkwọ sokwa ka ọsọ dị problem ịghọtago because mana ejighị akwụkwọ anwa ga-emefa most of them na-anọ n'ime ụlọ ime ụlọ a na-ebutekwa depression mekwa onye ahụ obi a na-adịcha ya mma nwee freedom ịpụ kpagharịa ya bụ ihe a m na-akọwara gị ọ na-adị mma ọ bụrụ na somebody na-agara obodo oyibo like mụnwa mma eji onwe m na-enye gị example oge m gbagotara this country ejiro m employment visa bịa ife m ji wee bịa bụ tourist visa 1 month so but arapụ m ife niile ịma na a ga-agwa gị ịpụta a na-asị gị na education bụ scam no education abụrụ scam because you have fundamental education in you ị ga-ama ihe a m na-ekwu ị at least ability to reason well mara ihe dị okay for you the dear so oge awa a na-emekwa ihe wuruwuru of course mana ama mgbe ahụ ọ bụrụ na m ji mgbe ahụ chụba ego ogwo ama na mma achụta ya mana otu gị aka m nara na this country m na-enwerịrị problem enwere ike problem ahụ ma dakpuzi nwere ike bụzie problem ma nọgidezi nwụọ n'ime ya so dịka esi agwa gị ịmago ọwa nọ ịbata obodo
ị ga-agba mbọ chọba akwụkwọ bụ fundamental something ị kwesịrị inweta n'obodo mana ọ bụrụ na ị nwetara ya ekwela maka na ị nwetara ya n'uzuo hope because abata n'obodo obodo niile enwe mgbe ha na-enye amnesty for ndị na-ejiri akwụkwọ because every budget a na-eme in a country a na-emekwa maka ndị nọ n'obodo ha na-eji akwụkwọ so ikuluodo anọ ọ bụrụ na ịbatara obodo na iyi nwere akwụkwọ ga-eme gị ebe a na otu dị iche iche ma ihe ọjọọ dị iche iche bido na-eme ya amaghọta na-eme so you kaba ahụ respect onwe gị ugwu maka because ịkọmiti crime iji ha akwụkwọ ka ọ ka njọ na ịkọmitiri mmiri iji akwụkwọ of course because one godi ịkọmiti ya crime ọ bụla iji ha akwụkwọ o nwere ike ọ bụgodị na ihe i mere nwa obere ihe mana one for the fact na ijiri akwụkwọ ya abụrụgo kesi gị na ndị obodozi ọ gị na mmadụ ibe gị gị na mmadụ ibe gị correct gị na mmadụ ibe gị nwere ike ịkọ nwa obere ọrụ ahụ elidi ebe to fit to police station eruzie police station ihe a ajụ gị paper half ọ bụrụ na gị na ya ji pepa ọma mma ọ bụrụ civil something unu eji nwayọ jee mee gịnị settle over the case mana ajụ ha aba paper half you don't have that paper onye nke ji pepa win go onye nke ji pepa win go onye na-ejiro pepa because na dị na onwe gị bụ exhibit n'obodo gị so ịgogo a problem to them so ha tackle gị immediately I have studied yourself and think about the major cause of the problem. Because if you go out, they make you aggressive. If you are employable, you want all and I want a jobless man. I think it's where a hungry man is an angry man. Yeah, I think it's where you want to signal number one basic something of it is because you are you got the Libra, you got the mobile everywhere because anywhere has to get young way we can mana ọ bụrụ na ị nwere akwụkwọ na ị nwere ike ịfụsị opportunity mana ị gaghị emenwu ya mana ọ bụrụ na ị mere ịtraịd ma emesịa ọ bụrụ na akwụkwọ adịrọ the only thing ị ga-eme afụgo m ndị bịara obodo a nọ ya 15 years 20 years na-eme biznes ha ọfụma na-agba ngwe ha ọfụma ekeri ha ghọta so ọ bụrụ na ị nwere akwụkwọ anwa ịpụkwa inwe ike respect ya onwe gị and mgbe ọ bụla ịfụrụ amnesty bịara esikwa na mba na because me no go 4-5 years because you want to have the try ya me kaba nwe because the only come no chi na-edu gị before those years yes ya be you miss that opportunity ogbakata ga azụ so all the money what ya and all the mmadụ at least onye na-agbagote obodo oyibo onwegodi fundamental education all the mkpa then ị bịakwa na-abịa ị kaba arụ so make ya sure n'ife isi gị onwe gị if you see the working or something, the meaningful. Yeah, the meaningful. Very legit. Yeah, of course. The meaningful. That's what I'm telling you. So you will see about you know why I'm going to get penny half. You know now pick here. Now pick here. You now think about next level. Because the have no forever say vehicle. You see, I'm not gonna make you move. Now such better something. Yeah. Like you get more about this country. I'm alone, but today I'm family more here. So this is my brother. My brother. Thank you.